ndị EFCC je mabulu e-money according to them for Naira abuse. Ịmana so na egbefewe ebe dinta agbawa atụghị atụ ka ndị mmadụ na strategize on a way ha yesi ebiti EFCC na this iwu emeru against Naira abuse. Ndị be ya more than the EFCC na strategize on their own. So I have got a lot of ndị be anyị instead of now na ndị be anyị now instead of ịdazi abụ ego ahụ ma ọ na-agha ya agha na ha na-enyezi bundles or heavy bundles or use hard currency, ha wee je sezielu e-money trap wee setazie ebe e-money step on ego nke mmadụ bọrọ abụọ like onwe ife ha ji onye bọrọ the money eme n'ozi e-money zọrọ ya ọkpa onye ha na-achụ. Ndị Igbo ka anyị wee kwolu na ile anyị gụọ eze anyị ọnụ ịghọtago. Onwe mgbe a na onye ma kwuru na ndị Igbo do too loud unnecessary, ndị mmadụ chọwa ka egbuo. That was even when Speed Darlington patire Allen Onyema. But come to think of it, Allen Onyema was right after all. Asylum same na magic after all on a spice up event. But I'm not talking about e-money because now e-money pounds corner abo e other go. So if not that na fasholo if you na ha cholo ka ha wolu nda nwere afa e other go, we use her as an scapegoat. But let us be careful. Let us be very, very careful. Ndị Igbo be very, very careful because in Igbo na emale ndị Igbo ya more of target na this particular iwu. Because him and I when I like ide make obodo doko na afioto. I join hundreds and thousands of others to demand for the release of Chief Emeka Okonkwo, Dr. E-Money. I joined the thousands of Nigerians to ask for his release. But let us be very, very careful. Let us be very, very careful. Kamilia n'elu ghara ịma anyị ndị Igbo. Ka anyị hakọnata n'onwe anyị. Ịghọtago? Ka anyị hakọtana n'onwe anyị. Kwefuru ya? Anyị dewere ahụ na anyị Igbo ife. Ha jekwa seti ọnya another place ka ịma nke a. Ịma nke ọzọ. Ka e ga-esi wee hapụ isi nyụrụ ahụrụ. Ka e ga-esi wee hapụ ike nyụrụ ahụrụ kewe isi mkpọ. Ka e ga-esi wee hapụ ike nyụrụ ahụrụ kewe isi mkpọ. Ịghọtago? Ka e ga-esi wee hapụ ike nyụrụ ahụrụ kewe isi mkpọ. Ka anyị mụrụ anya mbụ ndị Igbo. Ọgwụgwọ na-ekwu na target ndị Igbo na target ndị Igbo mana a sị na onye ọ na-eme omume na-ebe obubo ndị Igbo na-emetụta ha ahụ ya. Anyị na-emetụta ka anyị werie nwayọ. Ịghọtago? Ka anyị werie nwayọ. A rịrị onye makwuru onye ọ na-abawa mba. Yes, onwe onye ada abụ ego, anyị niile na-abụ ego just to spice up the occasion and all this. But the truth is that it is getting out of hand. What is it too much? What is it too excess? Remember what I said, I'm not talking about e-money. I'm talking on a general terms. So can I call to matter some of those things? It is becoming too traditional and different and overall. Personally for me, I like more Abia spice here event and occasion here and there, but these two excess now and the Madonna innovation to new patterns of Igbo. That should not be the priority. That should not be the priority. So I joined thousands of others to call for the release of Dr. E-Money. We need him. We need him. Ka ngwa ife ndị a ji target kewe ndị Igbo. Ife ndị Igbo eji wee target ọfụma ahụ na a na-ekwu n'obodo siri ike. A na-ekwu na ego adịghị n'obodo a. Ndị Yoruba na-ebe, ndị Hausa na-ebe, ndị Igbo a na-eri ego ka mkpu. Ife a ka ọ na-eme ndị a na-emecha ha sị ndị a onwedoro mashin na-ebi ego. Ịghọtago? Mana the truth unu nkwara ndị Hausa
kpudoro rie ego ahụ ike mana ha ma ebe ha na-erie but they don't show it. O nwekwa ndị Yoruba kpudoro ego ahụ ike but they don't show it. Nwekwa little percentage of them that flaunt it for people to see. But mana anyị nwa ndị Igbo believe na na-eme ọgaranya eme na aha awụ ya awụ. Ndị Igbo believe na nnukwu mmadụ nnukwu arụsị. What is the essence of having money if you don't show it? So the thing na afụ especially greater number of ndị Hausa mana fa na-ata afụ na ha nọ na nleka. Afụ ndị Igbo a na-eri ego, a na-emepe ụlọ, a na-agba oke moto, a na-fly na jet, a na-agha ego, a na-eme event with millions of naira. So ha na-eme ife ha na-eche ife ahụ ha sị owuzikwo n'otu obodo a ka anyị na fano upon how difficult ha na-eme things ka ọ dị n'obodo a. Still ụmụazị Igbo ka na-alacha aka, ụmụazị Igbo ka na-eme odogwu, ụmụazị Igbo ka na-eme ife. So na anyị nwa ndị Igbo ka ọ dụrụ mma ka anyị esi wee pịachikọta n'onwe anyị. Ịghọtago, ghara iduzi unnecessary loud. Ịghọtago, ghara iduzi unnecessary loud. Ije n'ugwu Hausa ụmụ compound ya agafegasịa efu ụmụ oke moto ya na afụ ụmụ sports car Ferrari oju dị a ha nwere ihe mana ha esi etu apịacha onwe ha ka akwa tewe onwe ha ka ha si wee dewe onwe ha. Asọmsi abụ n'ego mana o nwere n'ụdị ndị Igbo na-emezi ihe ọ duzie ka ya sị n'ọnya na-awụ the point of attraction na every occasion. It has even gone to the point that na abịazi akwamozu. I remember those days a na-akwa ozu ụmụ nwoke na-anọ na tebụl a na-enye ha envelope na-atịrị ha ego na-enye ha envelope. Ụmụ nwaanyị a na-etizi nneme a na-abụ ụmụ nwaanyị ego. But these days a na-ewozi ibu ego a na-ewoji na ụmụ nwoke na-anọzi a na-aghaghị ego na akwamozu. A na-achọzi every single opportunity a eji wee ego eme nkupụta nwa nwoke akwụrụ a na-agha ego nke ọnwụ na-emena emebe nke ọnwụ na-emena a na-achọ opportunity a eji wee front of that money to show na that money there. Asụgongo na na-adụghọ against ibe ego mana the rate ndị Igbo sizi eme na nke ikpeazụ a inya ọ abuse ka ọwụ. Ịghọtago ka m kwuo like that ọ abuse ka ọwụ. Ịghọtago kama na the case of imoney na-ahapụrụ isi nyụrụ ahụrụ ahapụrụ ike nyụrụ ahụrụ kewe isi mkpọ. Ịghọtana because nke ka mmadụ ya esi wee nọ na ebe abụrụ ego onye ọwọ ya wụọ ọzọ ọkpa ọkpachapụ ego wee zọọ ọkpa ọzọ ọkpa ọkpachapụ ego wee zọọ ọkpa onye commit the crime nyanwa pounds ka ọ na-agha ka o tee n'unu deberie ka o nwere onye ya na-enwere okwu because this may be a case of na ya na mmadụ nwere okwu achọ ka ewuru nke a wee bubata. So ndị niile ahụ juru n'ebe niile ahụ anọ wee bụ ego sọsọ imoney unu setiri CCTV camera n'ogido weviable step on currency. O nwere ife gwara ya ịghọtago because ebe a dị crowded people juru there. Kedu ka o si wee ụsọ imoney ka unu target gidoro nya setie nnọọ CCTV camera ebe ọ nọ fụye ebe ọ zọtara naira ọkpa ọ na-agwa bụ ha ife na-eme. O nwere something ezoro ezo wee werezie nke a wee gosi anyị. Ịghọtago ka m hapụ ya ebe ndị Igbo ka anyị tinye onwe anyị na channel. We are being unnecessarily too loud. Ịghọtago ọhọ nkwuo ya ọ na m kwuwara ọnụ ịma n'eziokwu ka m kwuru. Ịghọtago ezugo.